Komishona steeti anaghị maka ọdịmma ụmụ nwaanyị na mmekọrịta mmadụ na ibe ya Oliakụ Ifi Obi na-abụ emezugo ya bụ nkwa o kwere n'oge o kwuru na Oliakụ Nneka Ụzọ bụ nwaanyị di ya anọghịzi bụkwanụ nke a chụpụrụ site na mmọnwụ ndị obodo ha tiri wee chụpụ ya na ya ga-eme ka ya na ha kpezie ma dịkwa n'udo. O mezuru ya bụ nkwa na be eze ọdịnala na Ụmụnankwọ Igwe Fidelis Ọnụmọnụ bụkwanụ ebe ndị ọgbara na ndị ebe anọ wee kwete ha wee mezie dịkwazịa mma. Ka anyị sonyere Chidimma nke anya ọnwụ ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Ndị bịara ya bụ mkpezi gụnyere onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na ụmụaka yana ndị otu ya si na ministri wee bịa, ndị isi otu ụmụ nwoke na ụmụ nwaanyị bi n'obodo aha gasị, onye lụburu ọrụ dịka onye president general nke obodo aha, ọtụtụ ndị ichie na ndị nze na ọzọ. Onye ahụ mere ya bụ omume nke aha ya bụ Maazị Lazarus Ụzọ ma bụrụkwa nwanne ya bụ Ajadu gụnyere ndị ọzọ. Aka na-achị obodo Ụmụnankwọ bụ Igwe Ọnụmọnụ jiri aka ya rọrọ ndị si obodo ahụ gaa na ebe ahụ anọ wee chụpụ ya bụ nwaanyị iji gbaa mbọ hụ na ebuchi ya tara ya azụ ma kwukwa na a ga-eti mmọnwụ iji wee duru ya duba n'obodo ya kpamkpam. Oriakụ Obi na-abụ kenere ya bụ igwe obodo na mbọ ọ na-agba iji hụ na enwere udo na ndịkọ n'otu n'obodo ya. Ya bụ nwaanyị emere ya bụ ihe bụ Oriakụ Ụzọ ka emechaziri dute na ụlọ igwe mgbe emechara ihe ndị kwesịrị na a ga-eme iji mee ka o wee sonye n'ihe ndị obodo na-eme. Ọ bụ n'otu aka ahụ ka a nọrọ wee kwuzie na ọ nweghị ka a ga-esi wee na-achụpụzi mmadụ ọzọ na ya bụ obodo Ụmụnankwọ. Onye akpọrọ ya na-asị ka ọnụ a all this while ife a mere kedu ihe kpatara onye ahụ apụtara adị ofu onye n'ebe a ga-abịa si ya ekpọkwana ya cross kwana ya emekwana nka all this while ihe a mere kedu ihe onye ahụ kwuru. Oriakụ Ụzọ jiziri otu aka ahụ kene onye isi ndị Women Affairs aha ya bụ Oriakụ Obi na-abụ na mbọ ọ gbara iji hụ na okwu ọnụ ya bụ nke o wetara na mmezu. Ndị ahụ mere ya bụ ihe bụ ndị mechara yọọ biko ma si ka a hapụzie ihe niile. Cheta na otu aka ahụ na ndị ahụ mere ya bụ ihe bụ ndị ebuteburu na ụlọ ikpe Children, Sexual and Gender-Based Violence Magistrate Court dị n'Awka. Site na Ụmụnankwọ okpuru ọchịchị Ọgbaru, abụ m Chidimma Ike Anyanwụ maka akụkọ ụwa ABS.